A dream I know. Deep are my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news na we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time wey be say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus' name. Amen. I get video wey I wan present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Ị nwere ike ịgwa m otu o si, otu unu si gaa n'ụlọ ikpe, mgbe unu gara n'ụlọ ikpe ahụ, otu o si gaa? Well, ihe menụ bụ nke izizi bụ for the first time kemgbe ihe a na-akpọ rendition, extraordinary rendition Nigerian gọọmenti committee na Kenya wee dunata nwa amadi Nnamdi Kanu Nigeria. Kemgbe ihe ahụ mere na 29th of June, that 21st October bụ the first time, mgbe izuzu ụwa niile na-ahụ ya anya. Nke izuzu ha kpụpụtara ya court oge a, ha mere na nzuzo. Nke e mere ya n'ife, onye ọbụla ahụ ya, ndị supporter ya ahụ ya. So ndị na-eche na enwe ihe ọzọ ha na-eche, ihe niile ha na-eche, mpụta ọ pụtara na court emechigo ụmụ eche niile anwa. So aga m asị na nke ahụ bụ achievement for Nigerian government, maka na ọ bụrụ na akpọtara ya court nyaa, amụrụ m ife ka eme, maka na ịma na ọ bụ o nwere ihe a ndị bekee na-akpọ popularity, and ịma na a lot of people e believe na enwere ihe ọjọọ o mee. A lot of people believe na ihe o ji aga through ihe ọ na-aga through because na ọ bụ onye Igbo. Onye Igbo meghezie ọnụ kwuo okwu na Naịjirịa, sị na obi adịrị ya mma na eke ya si wee chọọ ka esi wee mee ihe, ọ dịzie ka enwere njọ ogbugbu o merụ. Mana ndị ọzọ kwuo ya, ọ dịka agbafa nkịtị, ma ndị bụ egbe, ma ndị bụ mma, ma ndị bụ bọmbụ, agbafa nkịtị na-achụgharị onye eburu egbe na mma na bọmbụ. So ọ bụrụ sọsọ ife ndị Igbo, onye ọbụla bụ believe na justice ama like ihe a na-eput Maazị Nnamdi Kanu through. So ọbịbịa ọbịa nyanwa sevukwe Nigerian government from a lot of headache. Ọ bụrụ na ọ bịara, mara m ụdị ọgba aghara aka enwe, maka na o nwere agba. Nwere ihe ọkpụrụkpụ ọ gwara unu abụghị ihe gbasara ikpe, maka ama ịma nkwụ maka nke gbasara ikpe ka ọ pụtara n'ụlọ ikpe ahụ ka unu fụrụ ụnyaahụ? Nwere okwu ọ gwara unu? Well, okwu ọ gwara anyị, ọ na-agwakwa anyị gboo gboo, bụ na obi siri ya ike, na obi karịa, na ụjọ anọrọ ya n'arụ, na nwụrụ ka ọ bụ nọ ka edunye ya na nga, edunye ya na nga nka, edunye ya na nga nka ogo wee welie na ọ bụ ife okwuru ọma okwugharịa ma echiche ochegharịa. Ihe a na-akpọ self determination bụ right onye ọbụla nwere. Amụpụtara mmadụ n'ụwa, o nweke iwu Naijiria kwurie. Ndị bụ eme research jee n'iwu Naijiria ebe a na-akpọ Cap A9, Article 20, a ga-ahụ ya. Ndị ọ nọkwa na Nigerian Constitution na onye ọbụla nwee freedom of expression and freedom to hold political opinion. So ọ ihe Maazị Nnamdi Kanu na-eme. So ụdọ ada akpụ enyi, enyi ya ada emekwana nkụja. Ọ ihe nọ na ya. So o kwere kwesie ike, obi karịa na ihe ọ na-eme abụrọ ife iwu dagidere, na ihe ọ na-eme bụ ihe iwu mere ala ahụ. Ọzọ bụ na enwere ebubo ọhụrụ gọọmenti Naijiria wụkwasịrị ya n'isi, nke ọ zakwana n'ụlọ ikpe. Ọ zara na ọ bụghị eziokwu, na ya anabataghị ya, na ọ bụghị eziokwu na o mere ihe anwa a sị na o mere. Kedu otu o si fụ ya bụ ebubo, nakwa otu o si emetụta ikpe a a na-ekpe? Enwere ihe ndị lọya na-akpọ sub judice, ya bụ ife ọbụla itinyegoro n'ụlọ ikpe. Ehe, ị ga-enwe okwu ị ga-ekwu n'onu ya, n'enu ya, ịdị careful ka ọ rapụ ịbụ na ị preemptụrụ the judge. Ya bụ ikpe the judge chọrọ ikpe, ị bịazie ekpe ya na media. Ee, mana ife nọ na ya bụ na anyị nwee take go position na ụmụ ebubo ndị nke eburu ya, ma ndị nke ochie na ụmụ ebubo anwa erijuru afọ, and erijuru afọ anwa bụ edegie n'ife a na-akpọ preliminary objection, wee tinye before the judge. Mana nke ọzọ ka mkpari nne bụ ife extraordinary rendition a. Ịma na onye ọbụla a sị na o mere ife ọjọọ, emekata mekata mekata, ọ bụrụ na onye anwa gbara ọsọ gbapụ n'obodo ya, onye ọbụla ma ihe Nnamdi Kanu ji wee gbaa ọsọ gbapụ na Nigeria, because the entire Federation of Nigeria constituted imminent and present danger to him, issuing from ihe amelụ 2017 na September n'isi ama Afarukwu Ibeku. Ejelu ka agbagbuo onye agbagbuo ọ osisi ka a ya asị na aya egbu ọkwụrụ ofu ebe. Mgbagbu ahụ ejele ịgbagbu ya, to the glory of Elohim, ya nwa gbapụ from mgbagbu anwa. And ọ bụ na fa nwetakwara ya na Nigeria, any part fa nwetara ya, nwere ike gbagbuo ya. So ebe ọ bụ na o mega escape, onye ọbụla mere escape enwee na certain rights. Ị gaghị, onye ọbụla mere escape, ị gaba ịma mbịazi bagidie n'obodo ahụ ịfụrụ ya o mere escape. Enwere ife ị ga-emenata, omenala ị ga-emezu n'iwu tutu gị akpọrọ ya. Mana Nigerian gọọmenti emerie, even though na Nigerian gọọmenti nwekwara ụdị iwu anwa melụnụ Amerịka ji wee chọọ ịbịa duru Abba Kyari ka o jezie azịza na ife ọjọọ ndị Amerịka si na o mere na Amerịka. Ndị Amerịka, even though na ha dị bigger than Nigeria, ha chi rendition or anybody na Nigeria, ha ga-emenwu ya. Mana ha bịa sọpụrụ Nigeria, sọpụrụ iwu Nigeria, wee jee file akwụkwọ ka enyefe approval. Onye na-enye approval ahụ Federal High Court. Otu ahụ ka o si dị na Kenya. So Nigerian gọọmenti kwesịrị ịga through that process, mana ha emeri ya. Ha jee magburu ya, magburu mmagbu a ha magbuoro ya, edefeat go jurisdiction. Iwu kwuru na onye isi otu ahụ akpụrụ iman try nwụzie, ihe ị ga-eme bụ na ị ga-akpọghachi ya ebe ahụ isi wee kpụrụ ya, ma ọ kpọghachi ya ebe ife ndị bekee na-akpọ his habitual place of domicile or principal place of residence, which in this case bụ Britain. Ịkpọchi ya wee filezie akwụkwọ na court, wee kụtụrụ gọọmenti ahụ aka sị onye anụnwa anyị chọrọ ya n'obodo anyị. Ewee welu nkụtụ aka anwa na request anwa ime ka wee jekwu a high court judge, ejekwuzie ya nee ya anya, nee ma ọ bụ request ziri ezi, ozi ezie ha dunye gị ya, ọ ga-ezi ezi ha ama ndunye gị ya. So ọ nke anwa bụ ebe m ga-asị na ndị na-ama njakịrị sị na ihe enwe na ka eleg onye ọbụla ịkpọrọ n'ike, lose go your right to try that person or to prosecute that person in court based on na mkpụrụ ike ahụ ịkpọrọ ya. Ikpe a, ikpe Nnamdi Kanu n'ihu ọkaiwu Binta Nyako, ewu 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 ewezugara ya na ọ ga-abụzi ụbọchị 10 nke ọnwa Nọvemba ka unu ga-alaghachi ụlọ ikpe. Kedu ihe ị na-ele anya ga-eme ụbọchị ahụ? Kedu ọ bụ ọnụnwa ka ọ dịziele ikwuzi ebe ọkwa ugbu a ka gọọmenti ekwuchagwo nke ha? Ikwutere ya, ikwutechara ya. Ka m kọwaa anya ọfụma, ihe ga-eme bụ ihe ihe a na-akpọ motion hearing that day, ama mbụ trial. Ehe, ụmụ akwụkwọ a etinyegasị wee sị na enwero jurisdiction, na enwerozi power, enwerozi control, the prosecutor ama try nwụzi ya maka na ife ọjọọ prosecutor mee ya. Prosecutor in this case bụ Nigerian government, na enwerozi power try ya. Ọ 10th November anwa ka judge ga-enebara ya anya. So gọọmenti bụ ndị si ka enye ha time ka ha were respond, ọ ka ha wee zaa azịza na ihe nke anyị nwatinye. Ehe, mana agbanyere ya, enwere ikpe ọzọ o nwere, ikpe nke bụ bidoro n'isi o nwere n'Abia State High Court. Nke ahụ bụ 2nd November, second, ehe, yes. Maka nke 2nd November anwa, ọ dịkwa likely na ọ ga-abụkwa motion. O nwere ike bụrụ ụbọchị anwa anwa ikpe anwa kperuo ya n'isi, maka na ndị gọọmenti tinyere motion na nke ahụ si ka enyekwe ha time ka ha zaa azịza ife ntinyere na court. Ehe, so o ruo 2nd November anwa, jọji ekwuzie ma a ga-enye ha time, ma a ga-asị ha na time ha. Agago ọ ka ọ ga-esi wee dị. And n'ikpe niile a ga-ekpe 2nd November na 10th November, ọ require ịkpọtaba na Maazị Nnamdi Kanu court. Maka ọ bụghị ikpe, na ọ bụ ige ntị ihe gọọmenti nwere ike ikwu maka azịza ajụjụ unu jụrụ ha, ka ha nwee ohere wee zaa ya. Yes. Nọ. Ọzọ bụ, tupu unu gawa ụlọ ikpe, mgbe anyị bịara mkparịta ụka unu na ndị nta akụkọ mere, unu kwuru na gọọmenti Naịjirịa na-akọwa na ha emechagwo nyocha niile ha ga-eme gbasara ikpe Nnamdi Kanu ma ọ gbasara ebubo ha na-ebo Nnamdi Kanu. Ị ga-akọwanwu ihe ọ pụtara na ha emechagwo nyocha niile ha na-eme? Yeah, m ga-akọwanwu, maka na ọ a certain Saturday, I think ọ 27th July, mụ na ya nọ ụbọchị ajụrụ ya ajụjụ, ife ndị bekee na-akpọ interrogation. Mana ikwu interrogation, ndị DSS na ọ bụrụ ife ọ bụ na ọ interview. Ụbọchị anwa ka emechiri ajụjụ anwa, ya bụ ihe ndị a na-akpọ investigation. So ha jụchaa anya, o welu mee exercise right ya to remain silent, so na ọ ga-azasị na ọma nzazi. Anyị, mụnwa bụ lọya with lọya ọzọkwa, mụ na ya wee gaa na-akpọ ha bịara wee mechie okwu, wee mechie ife a na-akpọ investigation. Fa wee weta akwụkwọ dee na emechie na investigation. Maazị asign ya, mụnwa asign ya. Ehe, so m na-ekwu from personal knowledge of ihe menụ. And then ihe ndị gọọmenti file na court kịta na amended charges ha na ihe ha mekwa, ihe a na-akpọ affidavit of completion of investigation. So ihe o gosiri bụ enwere onye ga-abịa na asị na aka na-eme investigation. Emechago ife anọzi bụ post investigation proceedings. So ọ ya bụ ihe nọ na ya. Ma ihe m ji jụọ ajụjụ a bụ maka a sị na-emechagwo nyocha ma wetago ebubo ọhụrụ. Ihe uche mbụ na ọ pụtazi na enweghịzi ebubo ọzọ enwere ike sikwa na enu ma ọ bụ ana wepụtakwasị na ekwe ebubo ọzọ a na-ebo. Ọ o kwesịrị ịdị, nwa Chineke ikwutere ya, mana obodo a ọ datịcha otu ahụ. O nwere ike ejegide jegide jegide, 2-3 months from now, ha sịkwa na ha chọrọ ime amended charges. Ị na-anya from 2015 fakpụtara Nnamdi Kanu court, if I'm not mistaken, fe emega amend charges ha more than five or six times. Ịghọtago? Ehe, so ngwa, n'elu oge ha kpụnatara ya n'ike na Nigeria na June 29, June or 27 June, ha kpụnata ya n'ike. 29 ka ha kpụfụtara ya court, ụbọchị ndị mmadụ matasi, mana ọ 27 ka ha dunatara ya, 27 June. Okay, oge anwa, from that time to ikpe ekpe nya, ọ court abịala nya, ọkwụ ruo na 4 months or so, fe mere fe mere amendment. Ife ji akpụghalị ya kemgbe bụ four charges dị bụ mbụ as of 2018, mana oluzie nya afa tinyekwuo ịtọ. 4 months ka o teke ha, ee, ya emezie ya asaa. Why ha emeghị ya na July, August, September, bachela October, end of October wee mee ya? Ee, ehe, ọ bụla ebe m si wee bido practice law na America, enwero judge ga-ekwe ekwe ka ime ya. Ihe a na-akpọ ya bụ ambush or imove goal post. Eme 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 eme, gị ebidokwe n'isi, maka anytime ị mere amended charges, ebidokwe n'isi. Ọkwa ịghọta? So o kwesịrọ nkwụsị na mkpụrụ nkwụsị ịbụ ọkaiwu. Ọ bụrụ BBC Igbo ma abịa lụbalụ ọrụ, mana ife dị na ya bụ, as ọkaiwu, as a lawyer, enwere m implicit absolute confidence in the judiciary, and o may include Justice Binta Nyako to render justice. Ee, ọzọ bụ, ị nwere ike gụpụtara anyị ebubo ọhụrụ a awụkwasara ya n'isi? Well, ihe m ga-akọdebe bụ ndị nke mbụ na ya unu mana ya nụ, ehe, nke fa sị na ọ radio transmitter, nke ama bụ ofu. Nke ọzọ, ha sị na ọ kpọrọ president Naijiria iyi. Ee, mana inekwa anya, onye kpọrọ iyi si na ịkpọrọ ya iyi na o mebiri reputation ya, ụbọchị a ga-ekpe n'ikpe na ịkpọrọ ya iyi, ọ ga-abịa na court bịa mepee ọnụ testify ya. Ee, mana president Naijiria ọ ya abịanwu court? I leave that the answer to the general public of ndị na-ege ihe m na-ekwu. So ka ọkụkụ wee na-afụkwa nke ịtọ bụrụ treasonable felony na o mere radio broadcast na London, fa monitor n'Enugu, wee sị na ndị Igbo na ndị South South na ndị Idoma na ndị a ndị a ndị a Kogi ga-esecede. Secession abụrụ an offense written down in any law in Nigeria. Enwere ebe ọ nọ at all. And section 36 subsection 12 of Nigerian Constitution kwuru, a man try somebody for offense adịrọ written down in any law. So amụrụ m ka fa ji wee ebe fa si wee welu nke anwa bịa tinye. Knowing that na ọma fa succeed. Then nke ịnọbụzi na terrorism, asịkwa ọ sịrọ na ọ nọ na London tie order ka eme sit at home, anọ sit at home, na ọ nọ na London tie order si gbue mmadụ, egbue mmadụ. And ebe niile fa na monitor ife a bụ Enugu. Ịbịazie, gị na-ajụ ajụ ka ife ọ na-eme na Abuja. Enwere ife ndị lawyers na-akpọ territorial jurisdiction. Nke anwa bụ another thing altogether. Anyị na-eje n'ubi ji n'aka. We cross that bridge when we get to it, because ị na-anya necha the charges anya, ma ndị ochie ma ndị ọfụ, onye ọbụla na-eri anya, ị ga-abụgodu lawyer ga-esi, "Ah, ọ bụrụ na Abuja ka a monitorọ ife a, n'Enugu ka a monitorọ ya, ana ọ na London ka ọ nọ wee kwuo okwu anụnwa." So ị daga eje na London jee complain to British gọọmenti. Na ọ bụ na British gọọmenti feel na ihe ọ na-eme bụ ife iwu na ọ dara iwu, ha mechie redio ha, ka emechigo Redio Biafra. Instead ha gwara ga-emechi Redio Biafra, ndị British gọọmenti apụta kwuo onye ahụ ha si na onye ọbụla bụ member of IPOB bụ a persecuted person, na onye a tinye asylum ya, protection na Britain na a ga-enye. So na monitor n'Enugu, anyị nọrọ Abuja na-ene n'anya ife nwa monitor n'Enugu ka anyị marụ ka ọ ga-esi wee jee ha na Abuja ebe a. O nwere mgbe na-adịghị anya idelu ozi na Twitter sị na ndị na-anọchite anya ha na ha na Aghọtara m ihe ị na-ekwu. Emechazi chọpụta, emecha m ede m ya, bịakwa de very so, in few days m dekwe na achọpụtago ndị na-eme ya, na ndị a na-eme ya, ha ma onwe ha. Ha bụrụ ndị IPOB ma ọ bụ ndị si na ha bụ supporter Nnamdi Kanu. Ịghọtago? Enwekwa press release my colleague make few days ago. Inyonye anaghị na-akpa iwee fụ na ebe ife a si abịa, ọ bụrụ that is ndị a bụ ndị ewishọrọ Nnamdi Kanu well, and ha feel nọ through aka ndị ọkaiwu na-erepresent ya ka ha ga-esi wee wegara ya aja na garị, mana ha succeed. Mana ha pụtara na-ekwu oge a ha na-eme na ha bụ ndị anyị nwa na-erepresent. Ghọtago? Abịazie nyoba anya wee fụzie na fa abụrọ. Ehe, ọ onye gbuo onye agbuo okpom n'ime ọfịa, pụta ọsọ onye gburu. Ehe, ọ dị enemy, simple. Achọrọ m ịjụ ma ihe anyị nụrụ mere ka obi daa gị mba, dịka otu ị na-agba mbọ, agbasi mbọ ike, ọ bịa dịka ndị na-anọchite anya ha bụ ndị bịa na-abịa eme ọkpọ dị agwa. Mba, ọ bụrụ na o mee kekwere ife m na-eme na Abia Steeti, ọ gbara m ume, ọ gbara m ume, maka na ịfụ ebe nwata na-ebe akwa na-atụ aka, nne ya ga-anị ya, nna ya nịrị ya. Enwere interview m nyere ndị Sun, m wee gwa ndị Sun si na m chọpụtara na ihe ahụ ji wee mee, ha feel na m dị competent and na m dị effective n'ihe m na-eme emelụ Nnamdi Kanu. So ha chọọ ka ha kụjisie m ụkwụ na aka, not physically, ya ka ha mmedaa m obi, obi m nazie enu, m wee jebezie Abia Steeti wee na-etizi mmanwụ ebe ahụ, wee bringzie action aha m bring. So enwezi onye obi na-agbawa ya, gbawa anya, because right Nnamdi Kanu abụrọ ife ị ga-anọ somewhere na-edictate lawyer otu ọ ga-esi wee pursue ya. Ọ training m nwee, my duty is to him 100%. My ethical duties but to defend him zealously and to the best of my skill. So anybody bịara ime interfere with that is only strengthening me, not weakening me. Ee, ajụjụ m chọburu ịjụ bụ ka ịkọtụla anyị otu njem si aga n'Ụmụahịa ahụ, maka ama m na onwego ijego ugboro ole ole ma ole, onwe mgbe ị ga-eje asị na ndị kwesịrị ịbịa zalụ gọọmenti ọnụ na ha abịaghị. Ekedu otu o si aga? Well, aga m asị m sị na ọ na-aga ọfụma, dịka enwere ife win go. Ife menụ bụ na mgbe m filelụ ya, afọ m na ịserve akwụkwọ ga-esiri m ike, so m agwa George through application si ya ka emere m ya ka o gbuolu m nkenke, maka na fundamental rights lawsuit bụ ife ndị lawyer na-akpọ sui generis, a na-etreat ya special, eh? So George wee nye m order si mụ serveọ ha by alternative means na Ụmụahịa ebe anwa offices ha, m serveọ ha. Ehe, DSS azago ha na onwe ha zakwa late, mana late nke nwa nke ha adịghị too much. Ee, federal gọọmenti na attorney general, lateness nke ha ọrịa ahwa ma ọrụ ndị Owere orika. So ha wee tinye akwụkwọ wee na-ayọ jọji ka enye ha time. Na ka ha mee ihe ha kpọrọ ya assembling facts to defend the suit. Ehe, so anyị ruo 2nd November, m ruo judge nye ha time, ma ọ ga-enye ha time, onye ha time fa file anyị ha na file. Judge sị ha na ha time ha agago, ekpebezie ikpe na nke m filụrụ. Ehe, but ịma lawyer ọbụla ji ikpe ga court ada aga ka o wee bụ na ọ ga ọ na-aga with the expectation that he will prevail, and that's my intention. So I am putting all I have behind it, and m na-ayọ ndị be anyị, onye ọbụla na-ewish Nnamdi Kanu well, na draw happy with ihe emere na bie na September 2017 na Afaraukwu Ibeku Umuahia. Indirectly that it led to the death of both of his parents, Onyeze, and death of 28 persons and more. Onye ọbụla na-adịrọ happy with that and na-adịrọ happy otu o si esikwe si na Nigeria, and the same Nigerian gọọmenti chọrọ ije kaba gbuo ya, sikwa na Nigeria chụrụ ya ọsọ ruo Kenya, jidie fa, jidie buru ya, fe nyere ya right ya, ife etosi inye ya na under Kenyan law mee ihe. Onye ọbụla nechara ihe a anya si na ọ dịrọ mma kwesịrị na-enye moral support to that lawsuit. So ọ ihe that lawsuit dị all about. Ọ bụrụ anyị anọrọ on excursion, we it's serious business. All human being ka ọ bụ, o nwere certain rights, and those rights, I hope, will be upheld by the judiciary of Abia State. Nnọọ. M ga-achọ ka anyị pịachikọọ ya, mana tupu anyị ege, m ga-achọ inete olileanya gị. Ikwukwukwa ya maka otu nke na-aga n'ihu na Ụmụahịa, nke a na-aga n'ihu na Abuja. Kedu olileanya unu ma eme agacha nke ụbọchị 10 nke ọnwa Nọvemba, ikpe na-aga n'ihu? Kedu olileanya unu, ọkachasị otu ọnụ nweziri onye ọkaiwu ọzọ si mba ofesi bụ Bruce Fein bịa sonyekwa unu? Kedu olileanya unu nwee maka ikpe a? Well, ịma na in 1984, Nigeria, ihe fafa mee Nnamdi Kanu abụrụ mmegha mbụ. Ehe, 1984 fa chọrọ ime Umaru Dikko, egidefa. Nke bụ na ha tinyedi ya na crate ka nwoke ka fa tụtụrụ ya secretly bunata ya Nigeria, ejidefa. Oge ejidere fa, gịnị mee? Britain cut diplomatic relations with Nigeria for 2 years. Enwere ndị fa jide dị 17, 17. Out of that 17, fa tụọ mmadụ ịnọ nga 6 years to 8 years hard labor in UK, ewee deport ba onye ọbụla ọ gbasa. The Nigerian embassy staff nọ na UK deport sefa. The ambassador was nearly arrested, that is the high commissioner. The aircraft esizili ya. So too many bad things happen, and the world community condemn ibe menụ. Mana Umaru Dikko abụrụkwa citizen, Nnamdi Kanu bụ citizen, so ị ga-eme expect na ka o si na dị, mgbe ọbụla Britain ga-react to ihe a, an international community, Britain react, a international community abak ya ha. Ka anyị na-egirigodi ehi a, a na-egirikwa ya na Britain, na-egiri ya na Kenya. Ọkwa ịma na agbara akwụkwọ na Kenya, ndị Britain na-egiri, enwere lawyer dị ya, a very big law firm. So ihe a bụrụ obere ife. Ehe, so I dị hopeful that in the end Nnamdi Kanu will prevail, just like Umaru Dikko prevailed in 1984. Ma okwu Britain a mere m lota na mgbe ejidere ya ọhụrụ ọhụrụ ndị Britain, mgbe anyị na-emekwa mkparịta ụka, anyị kwukwara okwu maka enyemaka mba Britain na-enye. Mgbe anwa anyị na-akọwa na ha na-asị na ha na-abịa, mana ha abịabeghị, na ha na-achọ ịbịa, emecha ha emechazi abịa. Ha agabeghị DSS, mana ọ da anụnwa. Ehe, George nyelu nya by interpretation o metụtara ha, maka George si na ndị na-abụrụ lọya ya enwego right efe ya. Ee, anụ ụtụtụ a, mụ na ndị high commission kpakọrịtara nkata. Nsị ha sị na ha chọrọ ije, nsị ha weta aha ndị ga-eje, ọ bụ the consul, ọ bụ the high commissioner, ka m submit ya, and ha bịara court nya bịa as observers. Ehe, so ịma na enwere certain complicated things in terms of the diplomacy of the matter, diplomatic complications. Ha a na-achọ ịtọgha, ọ dị beyond the general public. Some of them are beyond me. Amara m ihe ha na-agabiga. with Nigerian government eji wee na block ha ịhụ onye bụ their citizen. Mana ịma na ọ bụ na mmadụ nwere good intention, enwere ife dị wrong isi consul or a staff of British High Commission ka o jee nete Nnamdi Kanu for few minutes. Enwekwe n'ife dị wrong with that. Mana ịfụgoro otu esi eme ife, ọ dịzie ka enwe ihe a nwezi ihe ọzọ dị na ya. Aha, so adị m happy oge m hụrụ ha nyaahụ, na adịkwana m happy with order judge nyere. So anyị tinyezie akwụkwọ, anyị malụzienu ma ndị a ọ ga-emekwa obey ya, ndị DSS ha ga-emekwa obey that order. Maka ihe iwu o nyere pụtazi bụ na onye ọbụla chọrọ ịga, onye ọsọ ya bụ na onye a weta afa ya, unu were ndị ha n'afọ a na onye enwego ohere ịga, ekwesịrị inye onye ahụ ohere ka ọ fụ ya. Ma ngụnwa sef, Chiagozie, emega eweta afa gị ma etinye, mana fa nwee ike fafu BBC fa ga-erespect ya anụnụ ọ, mana aba nwee ike si na ị na-eje ka ime nye interview. So itinye afa gị, sị na ị bụ a concerned citizen, concerned supporter, na ije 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 fụ ya ka ịgba anya ume, ọ ịdị qualified. Ọ ihe jọji kwuru nya, ehe, fa mee ya approve ije fụ ya, mana fa ama nkwekwe bụ camera bụ ebe ahụ. Ee. Ekele m gị. Edewo. Biko, anyị na-apịachikọzi, mana enwee ndụmọdụ ị chọrọ inye ndị Igbo, ndị na-ege anyị ntị, enye ya ka njizi ya pịachikọ. Well, ife m na-agwa ndị Igbo na ndị na-anụ Igbo bụ obi sie unu ike. Ee, enwe onye nwasị ụmụ m, ee, nweenụ ndidi, ife dị ọkụ ga-ajụ oyi. Ee, denu agwọ si n'ọnụ wee rịpụta, na-akpọrọ ụmụ ya ọ mụrụ ọfụ, si ha ka ha rịpụta nyala anwụ. Ụmụ ya na-atụ egwu. Ọ sịkwa ka ewu na-atụle egwu ndị a sị a na-atụ ụjọ na ha ya ata, na ha ya ata mmadụ, na ha ya ata mmadụ ụnụnwa. Ụmụ ya wee obi wee kaa ha, wee ha wee si wee n'ọnụ wee rịpụta. So ife nọ na ya bụ na ọ dịgo ka ọ ya adị ehe, mana ama nji maka mgbagbu ghara ọgụ. Otu anụ nwa anyị bụ mmadụ, anyị agba mgba mmadụ, mmadụ na-esi mmụọ mmụọ. Enwere issues nọ na Nigeria. Nna Maazị Nnamdi Kanu wụ part of the solution, he is not part of the problem. Ọ na-eme offer a solution. He is offering a solution dị legal and universal referendum. Kedu solution ndị bandit na-eme offer? Ke solution terrorist na-eme offer? Ke solution militants, militant terrorist na-eme offer? Ke solution Boko Haram na-eme offer and ISWAP? Mana Nnamdi Kanu a na-achụgharị ka e gbuo, ka a taa, ka a tara ya, ka a convict ya, ka e rendition ya, ka eme ya nta, ka eme ya imo, na-eme offer solution. So onye ọbụla wụ nwa Igbo, ma onye ọbụla na-anụ Igbo, onye ọbụla na-anụ ihe m na-ekwu, ekwesịrị ịkwado ya. Enwere ife ome solution ka ọ na-eme offer. Onye na-eme offer solution, a na-egbu ya egbu? Onye na-eme offer solution, a ga-akpọketa ya nso, jụọ ya si ya, biko, ekene ka gị bịa nso, gwakene anyị ka anyị ga-esi wee mee ihe referendum a, ka ọ rapụ ịwa isi, ka ọ rapụ ịwa dinta isi, wa onye nke isi. Ọkwa anyị emeghị ya mbụ, enwere ike gbakwasị ụkwụ nga awa. Enwe oge eme referendum 1961, mmadụ ọnwụrụ, mmadụ anwụrụ. Emesịa anya Western Cameroon bụbu part of Nigeria, jee bụrụ part of Cameroon. The former Sardauna province of Cameroon abụrụzie part of Nigeria in 1963. 2 years later, Nigeria mee ihe a na-akpọ internal referendum, ka anwa anakọta akpọkwa ya plebiscite. Ọ otu ka esi wee create a fourth region bụ Midwest region. Enwere onye gara nga, enwere onye agbara egbe, enwere onye eme python dance. Ka nke a si wee dị iche. Eh? So biko, ana m agba onye ọbụla ume, ịmalụ nga ịkwụ, kwụsie ike, ịmalụ ka iji jijisie ike, amana jijiji. Enwere ife dị wrong nwa amadi a na-akpọ alime onidi support ụnụ. Ndewonu, thank you. Daalụ, daalụ maka ịnabata anyị. Ekene gị. Thank